Na mbụ, a gwara anyị hụ agbata obi anyị n'anya, mana ọ bụ naanị mgbe enu baa n'ọsa. A gwakwara anyị na agbata obi onye bụ nwanne ya. Ihe ndị a bụ eziokwu mgbe ọ bụ naanị nwaanyị toro eto na-akpụ ara. Mgbe ahụ, ihe anyị maara bụ mmadụ. Anyị amaghị nwoke ma ọkwanụ nwaanyị. Anyị amaghị ebe onye si ma ọkwa n'ebe a mụrụ onye. Amaghịkwanụ ebe onye na-ekpere chi ya, maka ihe kasị mkpa bụ na anyị bụ mmadụ tupu ihe ndị ọzọ niile ebido. Enweghịkwana ịkpa oke n'etiti ndị gụrụ akwụkwọ na ndị na-agụghị akwụkwọ, maka ha hụtara onwe ha ma bụrụ n'obi na ha bụ mmadụ tupu ihe ndị a niile abịa n'etiti ha. Ma gị chetakwa na ọtụtụ ihe ọma nke ụwa a adịbeghị n'oge ahụ, mana ha maara ma ghọta ihe gbasara ịhụnanya. Ọ bụghị na ihe ọjọọ adịghị n'etiti ha n'oge ahụ, mana nke bụ eziokwu bụ na nna nna anyị ha kaara anyị mara ihe gbasara ịhụnanya na ịdị n'otu, ma kakwara anyị gosipụta ya bụ ihe ọṅụ bụ ịdị n'otu na ịhụnanya. Mana ugbu a, ihe niile agbanwechaala n'oge anyị. Anyị bụ ndị Igbo amaghị ihe ọbụla banyere ịhụnanya. Onye ọbụla maara naanị onwe ya. Anyị echefuola na anyị bụ mmadụ tupu ihe ndị ọzọ niile. Onye Anambra achọghị onye Enugu, abịakwanụ onye Enugu achọghị onye Anambra, ebe ha abụọ nọbụ n'okpuru otu ọchịchị na mbụ. N'otu oge anyị a, onye omenanị na onye ụka anaghị enwe nghọta n'etiti ha abụọ maka ịhụnanya adịghị, agbanyeghị na ha abụọ na-ekpere otu Chukwu ma n'ụzọ dị iche. Abịakwanụ, onye gụrụ akwụkwọ akpaala oke n'etiti ya na ndị na-agụghị akwụkwọ maka o chere na ọ marachadị ihe niile. Abịazie, ịdị n'otu na ịhụnanya adịzighị n'etiti ha abụọ. Ịdị n'otu na ịhụnanya adịzighị n'etiti ụmụ nwoke na ụmụ nwaanyị anyị, ebe ha na-azọ onye ka n'etiti ha abụọ. Ma anyị na-achọ mba kpọrọ anya asị ebe ọ dị anyị n'aka. Gị bụ onye Igbo, ma nwoke ma nwaanyị, ma nnukwu ma obere, ma gị onye omenala na onye ụka, ma gị kwanụ n'onweghị nke ị kwenyere na ya. Ọkwanụ gị bụ onye Enugu, anya Anambra, Imo, Ebonyi na Abịa. Cheta na tupu ihe ọbụla na anyị niile bụ mmadụ ma bụrụ ụmụnne. Nke kasị nke, echefula na anyị bụ ndị Igbo, ma marakwa na onye bụrụ nwanne ya anaghị azụ odogwu. Tupu m aṅụ mmiri ikpeazụ m n'ụwa a, tupu m anakwuru ndị nna nna m, tupu m ahụ chi m ihu na ihu, achọrọ m ịhụ ịdị n'otu na ịhụnanya n'etiti anyị bụ ndị Igbo, maka ihe ụwa chọrọ mmenyere. Achọrọ m Igbo ebe onye ọbụla ga-ahụ nwanne ya na agbata obi ya n'anya, agbanyeghị ebe o si, ya na ebe ma ọkwanụ otu o si ekpere chi ya. Gbaa mbọ hụ nwanne gị n'anya, maka anyị bụ mmadụ tupu ihe ndị ọzọ niile abịa n'etiti anyị. Enyi m, ntị na-anụghị ihe n'isi ga-anụ naanị. Ya mere, chetakwa ka ime ihe niile dị iche iche ndị ahụike doro anya gwara anyị iji were megide ma mebie nya bụ ọrịa nje COVID. Ọ dị mma onye ọma gere ntị n'ụbọchị taa bụ Satọde, abalị 26 nke ọnwa Septemba, bụzụkwa ahịa afọ n'ala Igbo. Anyị si ka ọ baara gị bụ nwoke ma baara gị bụ nwaanyị. Onye nụrụ onye bụ Maazị Ndụdị, na-asụ unu ka emesịa lụọ, maka ba ahụ ka isonyere anyị n'izu ụka ọzọ. Anwụchule.